na-abụ ọgwụ agwọrọ agwọ. Ifuru ka esi welu ntu kudocha ma ego gbachisie ki pinucha ya n'ihe agasị n'osisi a. Ifuru ka ọ dị ihe mmadụ dị busy na-eme every day. Ihe nji ewetara gị maka ndị na-eche na ihe adịghọ. Ifu ndị mmadụ a na-eme preaching si gị kwụsị ikpe ekpere, si gị kwụsị ije ụka, a na-ememi n'akara aka ndị mmadụ, na-ememi n'ụmụ okorobịa. Ijecha ọrụ oyibo gbara aka nata, ijecha ahịa ịgbara aka nata, ijecha anị mmadụ gbara aka nata. Enwe ka esi nụ na onye dị etu apụkwana na ojere obodo oyibo osu eje kụọ ntu wee kpodo onye ahịa akpodo onwe ha na ọhọ ngịnwa bụ nwa Chineke ka a na-akpodo. Mana ihe nji ewetara gị ebe maka ngịnwa ya bụ enwe ka isi buru rọba si ka ije ekpele Monde, ekpele Tuesday, ekpele Wednesday, ekpele Thursday ma Friday ebe ị na parish ị na-eje ekpele ka ị gọzite mmiri nsọ ị ga-eji wee na-anyụ ekwensu ịkpakwụ na ndị na-ejeri ya ozi. Ofu onye ekunie ọ sị na ibu ụka n'isi yikwerie. Onye alụrụ ihe a nwee ike ịnọ ebe a Monday to Friday, Monday to Monday, ọ nọ ebe a na-etu atịba. Onye ọbụla na-ediscourage ndị mmadụ ikpe ekpere gee ya ntị n'onu. O nwerebeghị mgbọsị ya nọkọta tie mụ kọndemụọ ndị na-ejebe dibịa na-ekechisi akara aka ndị mmadụ. Ha adị eme ya maka na ha online ha na-agba adị ihe ahụ. Is their way, ọ ụzọ ha na-eso dị ihe ahụ. Onye ọbụla nwere nke o ji echekwara onwe ya. Ị na-enekwa ha anya. Onye ọbụla nwere nke o ji echekwara onwe ya. Onye ọbụla nkwere ebe o bilọngụrụ. Okwu ofeke bụ onye ama ha mgbe ekere nke ụkwa. Ndị agha na-asị gị hapụ Christianity, ndị agha sị gị na ibu ụka n'isi, ndị agha na-asị gị ejezi n'ụka, ndị agha na-asị gị ejezi na-agọzite mmiri nsọ na parish gị, ị ga-eji na-anyụ ekwensu na ndị na-ejeri ya ozi anya. Onye agha nwekwara ebe o tiri aka. Na-eme ndị obi ọjọọ agba agwọ chakwa, ha ya adịkwa bizi na-esodogu. Dị bizi na-eje mana mmiri, dị bizi na-ajụ ese agba atụ ya ofe ka na-agbagharị. Che na o nwere ihe na-emenụ ekwugharị ọnụ, iso ha kwugharị ọnụ. Ọdụ n'oche obodo oyibo ha nataba ha gbara aka buru si isi ha nata maka ndị ya ebuso nsọ isi ha wee nata. Ihe nji eme ka anyị na-emeghe gị anya. Ihe na-eme na mmụọ. Spiritual control the physical. E nwere ndị akpọwugoro na mmụọ. E nwere ndị emebigoro akara aka ha na mmụọ. E nwere ndị emegoro ogbenye na mmụọ. Ihe ọ sọrọ gị gbaa mbọ ya gbata netin. Abịa sị gị hard work. Ibe gị na-arụ ọrụ, ị na-ekpe ekpere, imepe shop. Hard work. E nwere ndị gbachalụ mbọ mana enwere ihe ha gbatara na ihe mere na onwe ihe ha gbatara na mbọ. Ha nọ ka ofeke ama ha mgbe ekere nke ụkwa. O nwere ndị jegharịgoro obodo a na-eje ya ka eje chụwa ego. O nwere ihe a chụtara agbara aka nata. Na-ekwu ihe mere na ha ji gbara aka nata. Na-ekwu ihe mere ebe a maka na ha nọ na mmiri ncha na-aba ha anya. Ha so ibe ha na-ekwugheri. Ha amaghọ na ihe na-eme. Ha marọ na ihe na-eme. Ajụọ gị ese ndị ọcha na-eje ụka. Ndị ọcha na-eje ụka. Look at these white billionaires controlling the world today. They belong somewhere. Onye ọbụla nwere ebe ọ nọ na ya. Ịma ha kwa ịmara ya tata. Illuminati na-anụ tata bụ obodo oyibo ka o si wee bịa. Top secret cause bụ obodo oyibo ka o si bịa. Ọ religion ka ọ bụ ebe ndị mmadụ bilọngụ. Ihe ekwu okwu ya no Christianity isi na osi obodo oyibo eye ndị ọcha. Nwanne m gbakpukwe n'ime Chineke gị na ụmụgụ. Joshua wee si ụmụ Israel họpụtara n'onwe unu chi unu ga na-efe nna m na ezinụlọ m. Anyị ga-efe Chukwu. Ị ga-akpụ isi ala anya arụsị apịrị apị, ọrụ aka mmadụ ọ naghị aza ekpere. Chineke ka mụ ga-efe. Oke osisi na-enye ndụ, ọ gbara nkịtị okwu juru ọnụ ya, ọ bụ ya ka mụ ga-efe. Nwa Chineke biko achọrọ nke ngwakwa gị ọzọ na ike dịkwa na mmiri nsọ gị. Ichi na-akpọ ụla n'abalị ọbụla fekwa mmiri nsọ na be gị, fee ụmụ gị mmiri nsọ, fecha ha mmiri nsọ wee na-akpọ ụla. Ihe mbụ ọ na-eme na anyị ya bụ mmiri nsọ anyị na-eji asantifai onwe anyị. Ọ na-edo anyị nsọ. Nke ịbụ abụ na ọ na-achụ ajọ mmụọ. Ine anya na ekpere eji agọzi mmiri nsọ. A na-ekwu enwe ebe ụkọchukwu ya bụ olu ọsị ka ebe ọbụla efesara nnu na mmiri nụnwa ka onye iro kpụrụ dịka agwọ na-akpụ akpụ si ebe aha wee pụọ. So na ọ na-achụ ajọ mmụọ. Ijikwana ya egwu egwu. Na-ekwe ndị eji okwo nke ha egwu egwu. Na-ekwe ebe ha kpọtọbasịrị ụmụ mmadụ. Ijikwana Chineke gị gwu egwu chaa. Ijikwana ndụ nke mmụọ gị gwu egwu. Ijikwana aja misa gwu egwu. Ijida roziri gị gwu egwu. Na-ekwe nke ha ebe ahụ. Na-ekwe roziri ha. Na-ekwe mmiri nsọ ha. Na-ekwe aja misa ha. Ka ebe ha kpọtọbasịrị ndị mmadụ isi n'ala. Jisi ike Nwachukwu, inukwu ozi atụsala m ya. Mana ekpere na-ekpere gị taa bụ na Chukwu agaghị ekwe ka ihe ọjọọ bụ na aka mere ka e wee megide gị ka ọ dị ile n'isi gị bụ Nwachukwu.
maka Chukwu agọzie gị tọọ gị na-agbụ niile nke onye iro kere mmadụ nna na nwa na mmụọ nsọ amen. Good morning, good afternoon, and good evening, depending where you're watching me from. I still remain your brother Ebron TV. Una for reason why I get in by 80. Una for reason why I get in by 80. They really need apart from church. If you want to church, no, but I you want to get around every day. Every day, more than 100 get around. Apart from church, let's go back to our root. Root down what is there? What God did get in car? Come nigga way or can wear so good. But sound if for one nigga, I won't know what I already call you. Just in a gibo. Every day, the yoga give me Yagas, I or I will not put a minute. Or get it, but I need a habaraka. For the walk, I did you Munegi. Or that's a full one worker, all you have to my boy, my father, so you're going to whom hasn't done that age. So much the paper in every 10 years go garage, or ties of Rana, on day ketchy. What's going to feed that? Obiade Mumma. Watch our feeder careful, you more coconut side, let's go back to our roots. Can we wake what's up on the mother? Without church, it's so quick for a mobile. What's going to feed that? Lord of Jesus. They want to have an joy. They want joy. Have a name of patrol. They want if patrol. Watch ya, le evil. Le watch ya.